ụmụ ibe ama m ihe Facebook a na art today but anyị ga-manage wezie like this. This thing is slow. Ọ na-ekwu okwu ji anụ ma watch ya life na ọ naghị aga otu o kwesịrị isi wee na-aga, mana nsogbu adịghị. A sị m udo dịrị ụnụ ebe ọ bụla ụnụ na-agwagwo ndị ndozi ọdịnala Igbo na anyị si na anyị na-eke na ori na-eke na afọ na-eke na nkwọ. Anyị si udo dịrị ụnụ ebe ọ bụla n'ọwụ ndị Igbo, ọkwa ndị Igbo, ndị ezigbo ndị Igbo, ọkwa ha ndị feki, ọkwa ha ndị osu imi mba. Ezigbote ndị Igbo ndị kwere n'ihe otu kwuru, maka na Igbo abụrụ ihe soro onye ọ na-eme mba. Anyị bụ ndị okike, anyị gwawo ndị sevio, ndị na-egbo mkpa. Anyị gwawo ndị Igbo ndị na-egbo mkpa, ma ị chọrọ ma ị chọghọ, ọ bụ right gị ka ọ bụ, ịghọtago. So onye kwere, ndị Igbo si onye kwere chi ya ekwe. Na anyị nwa na onwe anyị kwere na anyị gwawo ndị na-egbo mkpa. Ọ ihe anyị pụtara ụwa, mmadụ na mmadụ na-anụ ọgụ. Ndị Igbo ga-asị gị nna aja egbo ọgụ ahụ gbosa mmadụ na-aba agaghara imere onwe ha ahụ. Ndị Igbo na-asị gbochie ebe a mmiri si abịa ka ọ ghara imebiziri anyị ihe. Ndị Igbo ga-asị ka m jee n'ugbo jee kọọ ihe ka m kọta ihe mụ na ụmụ m ga-eri. So ihe ọbụla gbasara Igbo bụ Igbo mkpa, Igbo mkpa, Igbo mkpa. Ọnwụ ka anyị na-ekekere ụwa si wee gbaa ndụ, ọnwụ ndụ anyị gbara agba ka ọ bụ sị na anyị nwe n'onwe anyị, maka na ndị be anyị kwesịgodere ịma ebe Igbo si wee pụta ụwa, mara ka Igbo si wee pụta ụwa, mara ihe butere the name, the identity we answer. Maka na ndị Igbo si na afọ agbara nwa m, otu ahụ ka omume ya dị. N'afọ ahụ agbara ka anyị na-eme ihe ahụ agbara n'afa. Ịma na afa bụ mmadụ, ọkwụrụ ma na afa bụ nwa. Ịgba afa bụ nwa because afa bụ examination of direction, is astrology. So nwatakịrị amụrụ ọfụ wụ representer, ọ na-represent nna ya, that means direction. So afa, mgbe ọ bụla ị nụrụ afa, a na-ekwu maka movement of direction. All representative is like nwa, because ọ ihe nwa miniri nwa, ọ dị ka ọsọ relay. Ị na-agba ọsọ relay, ịgba agba i were nye onye nke ọzọ. So nna gị were the nye gị ka ị continues ye dị ọsọ. So afa bụ nwa in general essence. So na anya ebe ọ bụ na afa bụ nwa na afa ha agbara bụ otu ahụ ka omume ya dị. So ọ bụrụ na anyị nwa bụ nwa na ọ bụghịzi omume aha agbara n'afa ka anyị na-eme, nwanna ya ememego omene, anyị pụgo na line. Inye gị 1 sekụl ka ị na-agba dị sekụl otu a, ị hapụzie dị sekụl gbaa na zigzag, nwanna ịpụkwara na sekụl, and ịpụ ha na sekụl onwe datin ndị na-eche gị nche apụọ nụ, ịpụọ na sekụl ndị nche apụọ ya ụmụ ibe. So ihe na-eme anyị abụrụ, ọ bụrụ na ịghọta, maka na ihe ịmekụrụ na anyị pụrụziri na mmadụ baa na ihe ọzọ, anyị abụrụzi mmadụ. So anyị anaghịzi aghọta mgbe ndị gboo, ndị Igbo amara between, ndị Igbo enwere boundary, ndị Igbo enwere boundary mgbe ndị gboo. Ya mere ị gaa na Igbo ancient history, ị gaghị afụ ebe edere ọnwụ onwe. Anyị nwere onwe maka na onwe wụ light. Ọ na-achị ọkụ ọ na-enwu ọkụ. So mgbe ọ bụla ị nụrụ ọnwụ, ọ bụ light. This you are transforming to light, because before light there must be fire. If there is no fire, there won't be light. So ị ga-enwerịrị fire before you nwee light. That is why eji eme mgbe ndị ochie enwere ndị a ga-amụọ mgbe aha kasịa ha, enwere ị ga-afụ ya na many Igbo artifact, ndị ihe adịka akara harịsọ n'ihu. That mean friction, that is to frictionalize the body, because ọwụ na ịghọtaghọ ihe aha edegasịrị dị, ọwụ na ịghọtara ya, enwere ka ị ga-esi ebi ndụ. Enwe ihe dịka complain nwanne, because there is only good and evil, up and down, right and left. So anytime you see God, ihe a na-agwa gị bụ a decision, choosing a decision, choosing the all chosen decision. Mgbe ọ bụ na ifuru devil is the evil, is a decision make. There is desire. What is your desire? That is the problem. Enwere ihe na-eme mma, there is nothing happening to you. Mkpụrụ onye kụrụ ka ọ ga-aghọ. Simple as ABCD. Why are people so dumb and dumb to understand? Everything nọ n'ụwa nwere two opposite side. Ọwụ na iso right, iso left.
if you don't follow right you follow left. All direction, life is a direction. So all we make, if you make your choice, na ịchọrọ isi aka nri isi aka nri, ịchọrọ isi aka ekpe isi aka ekpe. All once you understand the mastery language of the earth, all this small language, ma English, ma Hausa, ma Yoruba, ma Igbo, ị na-aghọta ha, ị na-aghọta ihe ha na-ekwu. Asị gị God, if you remove one O from good, that is give you God. So before if you want to look for God, begin with good. So about just can hear good for you. All not good in will depend on ihe na-afụ, then you might hear good. Or what na the evil in a will depend on ekwensu pụrụ mpi, then that is not evil. You got that? All because people don't understand. In them madam go na line, what has ihe na-eme too much television, too much nonsense TV, too much radio, too much everything become fake, and the fake become reality to people. Ndị mmadụ amakwụzi ihe bụ ihe ọma, amakwụzi ihe bụ ihe ọjọọ. Anyị enweghị ụgba. So ihe anyị na-ekwuzi bụ anyị nwawo ndị kwere n'ihe otu kwuru sị na ọdịnala Igbo na onye nwa bụ ihe anyị chozuru. Onye nwa bụ ihe anyị chozuru. But now ebe ọ bụ na anyị chọrọ ime ya eme, anyị ga-enwekwa emblem, trademark gosi na ihe anyị chọrọ ime. You got to go, because ọdịnala wee general name is a philosophy. So anyị nwe na onwe anyị ka ọ ghara ịbụ na anyị na-ekwuzi enwezie ndị ọzọ chọkwara ime, ọ dịka akwụsị ya chọrọ ime. Mba, everybody the right, because ị ga na siemens, enwere siemens, nwee Catholic Church, nwee ihe niile, they are all Christians. You got to go. So ndị ndozi ọdịnala ga-echoose kwe their own party si na ihe anyị chọrọ ime wụ this purification of the mind, ọ ihe anyị chozuru. So ọwụ na ịdịghị interested na purification of the mind, na ịchọrọ ị na-eme ihe ọjọọ, chọọ ije n'igwe with njọ, enweghị ebe a na-eme otu ahụ. You can never go to heaven. Just let us bring it down to lowest level. Enweghị ka ị ga-esi eje nwee n'igwe na na-eme njọ, onwekwe. So if we decide to go to the ancestors way, ndị ichie kwa friction, ndị dịkwa frictionalize yo, ndị na-acha ka anyanwụ. Ichie kwa ihe na-eke eke ka ọnwa, ihe na-eke ka anyanwụ, ọhịa a na-akpọ ichie. Ndị mmadụ echekwa ma o nwere onye jeje nyara nkarị arịa na akpagharị na-asị ichie. Mba, ichie bụ ichie ichigo ya echie chipụta, ọ na-achazi ka ọ bụ aka, ọ na-acha ka ọ bụ aka, ọ ya bụ ichie. Mana ndị mmadụ ga-ezu ochi gbaa ma je nyara nkarị arịa na n'onu si ya bụ ichie. Ọ bụghị otu a ga-esi eme ya ụmụ ibe. Ọ bụrụ na ị chọrọ iri awa chara acha, kpọọ ghọrị awa ịsa. Ichi ime ihe ọma, ị mara ihe bụ ihe ọma. Ichi ime ihe ọjọọ, ị mara ihe bụ ihe ọjọọ. It's a decision, it's your choice you make. So anyị nwere onwe anyị make a choice, si na look at our choice, because nna gị gwara gị any day you mess up, I will take this land away from you, and then did. So ihe ọ chọrọ ịgwa gị bụ na you don't have anything, you don't own anything here. Everything given to you give you for a reason. Ihe ọ bụ na enyere gị n'ụwa enyere gị for a reason, and if you don't respect that reason, that thing will take away from you. Ọ na-afụbe ndị kpatara ego before, where is their money at the end of the day? Ọ na-echekwa uche. Many people kpatara ego, kedu the money? Nigeria nwere oil. Mmadụ onewu ndị Nigeria maka oil si acha. How many Nigerian people maka oil si acha? Na Congo ha nwere ihe eji arụ telefon ka ha na-akpọ ya. How many of Congolese ma disi ihe eji arụ telefon dị na Congo ka o si acha? How many people na Mali na Tuareg region enwere something eji arụ phone there? How many people na that Mali Tuareg region maka ihe eji arụ phone si acha? Ọ bụrụ that thing ebe ahụ is a natural resources. Get you, is natural resources. So that natural resources, if you become the agent, then you will be given mpara, enye gị mpara for that. Ihe na crown. They will crown you. Enye gị crown. That is why most of this elite, ị ga-afụ na ha ndị a na-aga n'ụwa na-ekorisi obodo ndị mmadụ, ha nwere ihe ha na-akpọ ka ha na-akpọ ya king. Ha nwere king. Those things are symbols. Onwere brought that about that woman sitting there. No, ọ bụrụ about the woman sitting there. Ị gaa na America, ị ga-afụ na ị gaa na somewhere Chicago or somewhere in America, ị ga-afụ ebe edere
akpụrụ one man na Akhenaten, Pharaoh of Egypt, passing the book to who? Onye ka ọ na-ebunye dị akwụkwọ? All those things are symbols. Ị gaa na America na-ego ha ọsị gị in God we trust. America always shout, ha ga-asị gị na ebe ọ bụla a na-eme ihe ọjọọ n'ụwa, we will come and defend them. Ha na-ekwu ya, ihe a na-ekwu okwu bụ ụzọ erugobe Chukwu. If you go to the Constitution of America, then say First Amendment and Second Amendment. If you go to United Kingdom, then give onye ọbụla isi na awa ụkwụ jiri mpesaili, then pay them without doing anything. That is the agent of nature, they call it. So anything ọbụla ha na-emezi apart from that, because the institution is being built for defend. Whether may have emeziri opposite, that is not the case. The case is about the institution found on what? Just only one institution in Africa that founded under this principle. Kedu ebe ọ bụ na Africa gwa m na-eme onye nwanyị free of charge, ọmụọ nwa free of charge, onye ukwu gbajiri agbaji a na-akwụ ya ụgwọ, onye ntị chiri, onye isi adịghị mma. Ndị enyere oyiri ka m na-ekwu, ndị nwere oyiri na gold na diamond, how many of them? So ihe nnachi ịgwa gị bụ na for the thing, because even in nature na-emere anyị ebere, nature na-emere anyị ebere, because anyị emefego emefe. Whether me enwere ike isi ọ bụghị gị nwa na-achị, but also somebody na-achị dị. Nwanne mmadụ ga-abịa na ya adịghị, mmadụ nwere ike ịbịa n'ime ụlọ gị buru mmụọ na-ara ịnọdụ ebe ha na-ene ya anya. No, why Africa adịrọ mma bro? Because of the government, because everybody 90% of people are the same in small way or in big way. So you have a right to judge the person. Had it been iwe ezigbo mmadụ, you can judge the person, yes, but iwe ezigbo mmadụ, that's why you cannot judge the person. Everybody bụ onye ori, everybody bụ onye anya ukwu, everybody bụ ajọ mmadụ. That is why nature use those people to judge you. Because n'ọkụ mmụọ ka anọ inside the hellfire. Onye bụ eze n'ọkụ mmụọ, ajọ mmụọ bụ eze n'ọkụ mmụọ. So ajọ mmụọ bụ ajọ mmadụ. Kedu ihe bụ earth? If you know about astrology, ịma na earth, okay, ndị Igbo na-asị ọnwa aja ana, gịnị bụ aja ana? Ọkwa dị dumping place, dumping ground ka anọ ihe a, ebe a ka a na-agwọ mmadụ ịba. Earth bụ ebe a na-agwọ ịba. Enwere ana, nwa ala, nwa anị. Enwere ala, nwana nwanyị 3. Kedu ebe anyị nọ ihe a? Ala bụ the soil bụ gịnị? Ebe nni na-ebu. Ọ bụghị sandy soil, clay soil. Enwere soil about 3 types of soil or what? You got that? So ebe anyị nọ bụ ebe a na-agwọ ịba, ebe a na-purify human being. So nature is mental, universe is based on mentality, is mental creation. That is why you can go. How do we build house? With what? In Aju, how nature create human being? How do you go to sand, take sand and mold it our house? How did you build machine computer na arụ ọrụ? So ịma no nature na-eme that thing. Don't you know that? Ịma no nature ịrụ computer na arụ ọrụ, ịrụ robot na arụ ọrụ. Ị na-ajụzi m how is nature create human being? Unless you stay on the line, you will be judged. Ụmụnne, you can be judged based on that. Pump and play. Also be begide akwa ruo ebe a nwanne echi, nobody will, because nature itself is the mental. The person arranging everything is nature. Onyanwa na-eme everything. Nyanwa tinyere bubu die. Nyanwa tinyere everybody. Nyanwa tinyere America, nyanwa tinyere England. All dependere. Egbe na ugo nwanne, mana ofu na-eburu ọkụkọ na-eri ofu anaghị eri ọkụkọ. Because why? Ofu judgment. O represent the judgment. But ndị be anyị anaghị aghọta ihe na-eme. They always use, ha na-use anya ndị nkịtị afụ everything. Nwanne ọ bụrụ anya nkịtị ka anyị na-eji afụ ihe, enweghị na-afụ. Anya wụ driver. Anya wụ driver, nwere ihe ọ na-afụ. Onye isi nkọ, onye isi ọ naghị afụ ụzọ. Ọ wụzie na anya ka eji afụ ụzọ, what about onye isi? Onye isi nkọ kwana. Onye kpuru
kpụrụ isi nkọ ebe ọ bụ n'anya ka eji afụ ụzọ ka ebe ka onye kpụrụ isi. Ụmụ ibe ọ ka mma ka let us grow up. Anyị akarịghị ihe anyị na-eme. Anyị agafego above this thing. It's impossible that Africa will be like this. Nothing is happening there. Other possible because only one as na if there is only one person good in that place, the place will be saved. Only one country can mean that is if only one people, all ndị Igbo people lay this, restore this foundation of savior. I tell you, all the African people will save. Even black people will save. Because of that is the philosophy of ihe nweghị ike ikwu that in public, but o nwere something secret, very very big secret ji Africa na-apụbeghị ndụ, and ndị Igbo ji that key, and all the key aha ka anyị na-agbape ihe anyị gbapesie this thing, ị ga-afụ ya na all the whole nation will change. Ọkwa dịta ndị ụka sọsọ Jizọs na-ebugharị ndị ụka millions n'ụwa niile, sọsọ Muhammad na-ebugharị ndị Muslim n'ụwa niile, sọsọ Yeshua na-ebugharị ndị Judaism n'ụwa niile. So how do you, so ị mara na Igbo nwere ike ibugharị with the whole black race n'ụwa niile? So ị mara na only Igbo people can change this thing, but ọ bụrụ about just Igbo people, it's about philosophy. It's about philosophy ka a na-ekwu maka ya. The philosophy of nna nna gị all the this day, and that philosophy ga eji wee dey all the whole religious book, all the na every instrument of Igbo people. That is the meaning of instrument. Gịnị bụ egwu? Ndị Igbo gịnị bụ egwu? Ị na-agba egwu, gịnị bụ egwu? Aya bụ the thing. Why ndị Igbo ji wee hide the whole instrument inside that music instrument? The instrument, Igbo music instrument, has been hidden so many natural philosophy and law inside that place. Ebe why ndị Igbo ji wee mee otu ha? Because ha ghọtara ndị a oje na mmụọ. Onye ka ndị Igbo na-asị mgbe eri mgbe enu bụ anọ ọsa. Why? Because mgbe mmadụ bụ mmụọ, anyị separate go from mmụọ bụrụzie sọ mmadụ. Mana ọ bụrụ otu aha ka anyị dị na mbụ. Mgbe nna nna anyị ji wee baa ya afa niile abara anyị, ma obi nze ma obi ọzọ, e nwere reason why ha ji baa ya. Ha nọkọta ha baa afa. Ndị Igbo kpọrọ mmadụ maka gịnị? Oh, because of the journey we are. Because of the journey we are. Ndị Igbo ekwewuru nwa na ana Igbo, nwa bụ nwa ọra. Mmadụ na-aza nwa ọra. Yes. Because ofu onye na-amụ mana ọha nwe nwa na ana Igbo, ọha nwa. Ọ bụrụ ofu onye. E nwere reason why eji weme that thing, because the principle is about bonding and moving. Bonding, separation, bond and movement. That is the Igbo philosophy. See, ever since, and this is the principle for alchemy everywhere in the world. Every science is been developed based on this principle of alchemy. Ndị Igbo ji wee create a culture ha na-ebi. Yes, quote me right, anywhere, anytime. Anyị debate here. But ndị be anyị aghọta adịghị ha. Anyị nọ fa. Anyị na-watch television nwa bekee. Ihe anyị na-eme today is based on television. All our character, attitude, everything anyị na-eme is based on television, because that is not real life. Television abro life. Television is just to make you behave in a particular manner, because it's called in for nation, in to form a nation, because that's why they send that information into you to create a new nation, because your attitude is creating a new nation. Is a process of life. Death will rebirth. After the body, in a being to that, you are creating a spiritual life. As you are living, you are recording. So when the spirit leave the body, what happened? When the spirit leave the body, what happened? It cannot shut to go down. Universe is mental, it never shut down. That is why they give you that God. They send you message, but you don't understand. Because all Igbo go come, ọ bụ na anyị use Igbo, anyị ka aghọta very easily. Because nsogbu dị na that English, ndị mmadụ aghọta ha Igbo. Ndị Igbo na-akpọ Amadioha, akpa afara. Enwere ihe anyị ji akpọ those things because it's easy
to explain life based on this Amadioha, based on Afara. Because if I use English, ndị mmadụ na-afụ ya something different, and ebe ahụ ka nsogbu si wee dry. That is why ndị ndozi ọdịnala ji wee bịa si ka anyị butuo ya na ABCD. Anyị ga-enwe our own way of life with teachings and direction, so ka anyị nwee ebe anyị na-eje. Anyị ga-enwe our own movement. You can call it whatever you like, we don't care. But anyị ga-enwerịrị a way of life anyị si ebi ndụ. Omenala Igbo ahụ nke ha na-ekwu ekwu, anyị ga-ewerezie kwa tụfuru ya atụfu, nsogbu adịghị. We will take it as our way of life, because anyị ma na ọ dị standard. Ọ bụrụ ihe ndị a na-emegheri mba. Nwere omenala bụ the outcome. Omenala is an outcome of something, because there is a something done. After that thing, the result is omenala. But have you passed the process? No. You just na-eme omenala, then ịdara ya na ụgbọ akụọna. Because omenala will the outcome of something. Have you passed the process to get to omenala? No. Omenala esi n'enu eda. Omenala anaghị esi n'enu ada. All process of life. Ibife ime omenala. Nke ahụ, anyị adịghị mma polisi, anyị adịghị mma kọtụma. Enweghị dị inwe dajijere baseless, just baseless. Mmadụ dị ma ndị Igbo na-asị mmadụ dị ma mmadụ kọrọ. Mmadụ dị ma mmadụ kọrọ. Nna kedu ebe ị na-afụ, you answer a nation or a race without any proper arrangement of development of your mind of the people. N'ebe ka ọ na-eme, where no bonding strategy. Ndị mmadụ na-asị religion egbu ha. Mechie ọnụ. Religion ọ dị ebe a, go to Google and see it is for bounding people. All your meaning to bound people. Go to Google and see. Inwekwu Google, inwekwu dictionary. Religion eme anyị nke ọma anyị. Go to Google and see yourself. The meaning is bounding people. So if you don't bound your people, who will bound it for you? Religion is for bounding. So ndị na-ezu ochi with your people. Those people misinterpreting that book is your own people. Ịnụghị Igbo, ịnụghị Igbo. Religion asịghị gị. Create your own ideology. Nwa ọbụla amụrụ ọfụrụ, onweghị single one brain the empty, all of them. All the whole newborn baby, their brain is empty from A to Z. So where is the information to put inside them? Onye ga-enye gị nke ị ga-etinye n'isi? Onye ga-enye gị nke onye wetara ka ị ga-etinye ha n'isi? Ije weta nke nwa bekee dere, nke favor ya. To born his people, ọ ga-ede something that will favor him, his people, make them, glorify them, make them great. So ọ ka ọ gwa ha na onye ojii bụ Chukwu, ọhịa chere ka ọ gwa ha na onye ojii bụ Chukwu. So ụmụ ya bịazi afụzi onye ojii ha ezo n'okpuru bed, ọhịa chere. Mba, ụta ka esi eme ụmụ ibe. Ihe ahụ maachị ka a na-agba. Ọwụ na inwe good plan, iburu bịa agba dị maachị, ịghọtago, agbasịa bọọlụ imerie iburu kọpụ na. Ma ọ gwara nke pụta ị na-eche ha eme ha asịara ya asị, they deceive you for what? Nwanne, mgbe ị na-eje idumọta ire ahịa, mmadụ bịa na chọpụ gị na-agwa ya below cost price gị. Mmadụ bụ ịzụ ahịa na chọpụ gị na-agwa ya below cost price. Ị na-ere ahịa below cost price? Mba, they deceive us. Nwanne, unu ekwu that na-eme ihere biko. Ọ na-eme ihere because ya na-achụ ndị ojii amụ everywhere ha nọ. Ndị ojii, they are good only for entertainment. Give them money, they entertain you, that's all. Nye ha ego, they have entertain because ị na-agwa ha something, osi ebe abụọ. Onweghị onye, nobody is ready for anybody. Everybody is ready for them. Once you are good to go, just cut. All the ebe aha, this thing, all the day. Cut yourself people out from destiny. Cut people out, arrange them and lead them to somewhere. Lead them to what direction? So if you don't do that, onye ga-emere gị? Onye ga-emekwana onye na-eche ga-emere gị? Who will do it for you? You don't have an educational system. This is not about government.
this is culture, is the lowest level. It's your own identity. Ọ bụrụ na ịbụ onye Igbo, bụrụ na ịbụ onye Yoruba, bụrụ na ịbụ onye Benin, bụrụ na ịbụ onye Hausa, that is the first identity of education, not about country. Ọ bụrụ about country. So ị nwere educational system. Culture abụrụ egwuregwu. Culture is the program. Oya wee omeji, oya direction. Ị nwere one, ị nwere educational system, ị nwere culture, ị nwere religious philosophy to bound your people. Ị turn back, isi egbu ha ga-ata ha ga-eme ha nke eme ha na-ekwugheri. They deceive us. They deceive. Where is your father when they deceive you? Kedu ebe nna gị nọ mgbe a na-edeceive ya? Na una dis na akụ dị akụkọ this thing ọ na-eme ihere too much. Una dis na-ekwu ụdị okwu a. Okay, kịta ịmago na deceive gị and then what happened? What is your own program now to dozie ihe mebiri emebi? Where is the program to restore ihe mebiri emebi? I want to know. They have deceived us. Okay, now we found out, and what? Kita ya amatago na deceive right then. Now what? Onye ọbụla na-achọ ego. Hey, money is everything. We have money, we need money. If you don't have money, ka ị ga-esi eme this thing. Nna ga ego one ka ha ji wee bido. Nna ga ego one ka ha ji wee bido. First of all, anaghị eji ego enweta obi. To get mind is not by money. It's a choice. Anyị ukwu na-egbu ndị be anyị. To get the mind of the people is the choice. All those people who make the choice, then they will have the money later. Those people who sacrifice, there is nothing without sacrifice. Those people who volunteer themselves to make the sacrifice, those people will be blessed ones. Or how will be blessed ones. Mba. Ndị Igbo si onye ruo orie. Onye ruo orie. Ọ bụrụ mgbe ekwuo okwu. That's why we anaghị ekwuzi okwu business. Ebe anaghị amị. Mgbe anyị kwuru okwu, everybody agbara ego, achọrọ ego, bịa ka ime business gịnị. Ego ebugodo ụzọ rụọ ọrụ, nwanne ịrụsi ọrụ, ewee kwuo okwu business. I ji plan for business. Go and check the audios. All the everywhere. Mana afụrụ na ndị agha ebe aha ka ndị obi ndị be anyị gbanaziri ebe ego aha mba. Mba. Ị ga-ịrụsi ọrụ wee rie. Ọwụ na ị bịara oriri, isi ebe a pụọla ya, ọ bụrụ ihe anyị bịara. Ọwụ na ala Igbo dị mma, ụmụ anyị na-amụ amụ ga-adị mma. Ọwụ na ala Igbo adịrọ mma, ụmụ anyị na-amụ ga-adị mma. Ihe anyị mere taa, ọkwa ihe a ga-emekwa echi. Ihe anyị na-emekwa na-ebekwa akwa ha egwu ha taa anyị. Ọkwa ihe nwanne enweghị onye ka gị. Nobody is bigger than you. Nobody is smaller than you. Is the position you take, position you put yourself. Nwanne ịtọ ute gị ebe a nke ga-esi ala ahụ. Ka isi wee tọọ ute gị ka ị ga-esi wee dina. Nobody, onwere onye ji anybody. Because why? N'anya na ka ngwa gị example mmenye gị n'ego dị Nigeria na unu hapụrụ the whole parliament to ndị ugwu ibe na-ebe akwa. Unu amakọ na those people na-eme law. Unu ama na those people make laws. Do you know that? Ha ga-eji that law wekọrọ everything in na your land. Ị cannot ebe a na-ekwugeri. Ha ga-eji that law wekọrọ everything you have. Ị cannot ihe na nonsense. Ebere na-emere ndị be anyị. Because ebe ha nọ, they are very very far away from reality. Ha nọ very far away from reality. Very far. You were your land nyebe, just voluntarily give your land to them. Ihe mere, you voluntarily were and again nye ha. Legislator. Mgbe ọbụla ha chọrọ, ha nwere ike ha father's house tomorrow, ha sị na from tomorrow then pass a bill that na your village is under federal government. Kedu ihe ga-eme? Kedu ihe ga-eme? Ibekwa na Facebook kwuchie m ntị. Disi ojii. A ga-apịawa ụbụrụ na apịawasị ya ote were mmiri ọkụ ga ya n'ime ka ama ma ọ ga-ehit ọkụ maka ọ jụrụ oyi. Ọ jụrụ oyi ama ma ọ ga-ehit ọkụ. The brain na-alahụ ụra. Ke ka mmadụ ga-esi edebe ihe n'aka nnacha n'aka ekpe? Kedu ka mmadụ ga-esi ewere ihe edebe n'aka nri na-achị ya n'aka ekpe? Ọ bụghị otu a ka esi eme. Nwanne mmadụ bụ iwere godi ihe ị ga-ejidegodi aka ya.
ọ bụghị hapụ were chadatin na ijebezi ije ya ụgwọ mba ọ bụ iwere ijide ede nwanne mmadụ bụ iwere ihe gị jide ya ebe aha godi ọ bụghị o were cha ya na ijezie ije tibe mkpu na onye ezuo obiara zuru ihe m o zuru ihe m stop godi ede stop godi ebe aha si ewere godi detin the place they are taking it stop it kwụsị ya before ị na-ekwugodo okwu nke ọzọ mba ọ ga-ezurucha ihe gị na ijezi ikwu okwu ya mgbe a ga-ekpebezi n'ikpe na ekpebezie ikpe ma onye ewechi ya ma onye ha ewechi ya mana o were gị na o were godi detin mana ọ bụrụ na ị kwụsịrị ya mgbe ahụ ya ha ewere ya so chọọ ka ị ga-esi akwụsị ya mara ka ị ga-esi akwụsị ya ọhụ mmụọ ya gbaghị awa so ụmụ ibe ihe ewu ndị ndozi ọdịnala Igbo ihe anyị na-eme bụ ka ọ dịrị ibe na mma dịrị ikwu na mma ọ bụ ihe ha nna nna anyị ha mere ka anyị na-eme ụda philosophy ka anyị na-ebi purify the mind of our people and take them to the promised land. The promised land is there. Ọ bụ Igbo land bụ the promised land. Ọ ya na eze enwere ugwu ọcha na ala Igbo nwee Enugu na ala Igbo nwee Owerri na ala Igbo nwee Anambra na ala Igbo. All these things are allegories. The promised land is Igbo land. Ebe ahụ ka ọ dị o nwere ebe ọzọ. Jerusalem abụghị promised land. Ohi omenri ọwụ Egypt ka ọ Jerusalem bụ Egypt. So ebe a na-ekwu okwu ewu ana Igbo ka ọ bụ because ebe ahụ ka enwere na desert enwere resources dị na desert. Enwere resources nọ ebe ahụ na-agba eje n'obodo ndị Israel. One single resources n'ebe enwere gold n'Enugu nwee diamond nwee every mineral resources because coal ahụ nne na ya bụ diamond carbon. All carbon bụ diamond na amara a na-eji unu n'ọrụ. All carbon bụ diamond na-akọrọ unu tu unu ama na carbon. Go to your dictionary and see carbon, refined carbon ihe ọ for diamond bụ carbon. So now n'Enugu enwere everything. Igbo land ebe ahụ ka a na-ekwu milk and honey enyere unu mana until you purified the mind and become the savior bụrụkwa mmadụ because mmadụ bụ life guide. Igbo bụ the savior. Until you become the savior na nwanne the land will not be guaranteed to you. Na nke eziokwu ya bụ afa agbara otu a ka esi gba ya n'afa ọdịokwa na otu a ka omume dị unless you go back to the basis of the purification and become the same person. Mgbe ahụ na-eme ịga na village unu ịta ụta 5 naira mmadụ ikpọ onye nwe were enye ya. Until that 60% carry 40%. Ọ bụrụ na 60% mee ihe a na-agwa unu, the 40% will be subdue. The land will be given to you life and direct. Mana ndozi ọdịnala sọsọ ndozi ọdịnala anyị were onwe anyị chụọ aja, the land will come back to hand again. Pọtụ sọsọ ndị ga-awụ the beneficiary of this thing a na-agwa gị those people who live by the rules. Military abụrụ bad thing. Military means muscle, that because without muscle blood will not flow inside your body. Blood pressure move because of the artery system in the body. So military is not evil because for blood to flow only the muscle. It depends on how you use the military. Ka isi use military for external pressure because all muscle, because blood no when bụ ihe na-defend the system of the body. Onye nwa na-aga na purify all the whole system so that you are in their life because of the blood. Ọ na-clean the whole ihe amebiri all the whole condemned element, corrupt element inside your body, take them away to carbon dioxide. So with the pressure of this muscle which are the artery system, you got that. So all we here ndị program gasị mana ndị Africa ghọta ihe ha na-akọ. That's why they use military for internal problem. That's why Africa na ha aga n'ihu because ha may understand the principle of these laws. They don't aghọta ihe ha na-akọ sef. Ndị anọ far away. So military for external pressure. That's why British police anaghị use egbe because all for internal pressure. Ọ ndị agha na-eme onwezi nke succeed na succeed ọ ya mere succeed bata na the system
police ahụ we hold it because all observe ka ọ na-eme n'ime the system of the body. Inside the blood they patrol, that's why they patrol the cities with the car. So inside your body, police now patrol the city inside your blood, na-achọ all those ndị a develop to venom so that ha ga-produce the sickness. Ọ na-achọ ya ọfụ ya ogbuo ya how do ha na-akpa antivirus or something like that. Na your body na-produce antivirus ahụ, so ọ na-aga n'ime the blood na-achọ antivirus corrupt element ka ọ pịagbuo ya. That's why police patrol the city. Ha naghị use egbe. But na Nigeria AK-47 ka ha na-ebugharị ebe a. AK-47, so AK-47 ndị amị na-agba na street, ndị polisi bụ AK-47 na nwanne. So ịhụ na ndị aghọta ha na-akọ, ọ dịghị surprise na obodo anaghị aga aga. Are you surprised? So this is it nwanne. Nature is nature, nature is mental. Either you are in or you are out. So atụ n'ụjọ, don't fear nwanne. Nwere onye ga-anwụ anwụ, everybody nwere onye na-agaghị anwụ anwụ n'ụwa. Enwere oge ọ ga-eme moto kwụ otu ogbusie ndị mmadụ for some people. Ọ bụrụ about na ịdị oke ma ọ dịrị oke, onye na-eme ihe ọma na-eme ihe ọjọọ. So ọ bụrụ about death or life, because in Igbo life still remains, or even if you vacate the body, life still remains because it's a mental state. Mana ihe a na-ekwu okwu yewu, how do you become the agent? Ka eke ga-esi awụrụ agent of these things. So you become the agent of life, then ihe agabara gị ọfụma, you become superpower. Superpower abụghị n'ọnụ. That's why America always claim ebe ọ bụ na ihe ọjọọ na-eme, they will go there and protect. Ha gbuo mmadụ 3, ha rescue mmadụ 100. Ha gbuo mmadụ 5, ha rescue mmadụ 200. That's why you also go against them, it will not work, because you don't understand the game. Ha nwere onwe ha mere the game understand, know how it works, but in ha mara ichere enwe ihe ewukata na America wee for racist or this thing will change, something will change. Ichere egwu gị white people are racist, white people are, things will change. Or ichere okay, things will not change. So ihe ga-change something will either you go and begin to build something, that is only where things change. Ọ bụghị ibe na Facebook they own it. Ibe na Facebook dewe nonsense dejuo kwuchisie mmadụ ntị ibuturu pụọ. Hey, they are racist, they are killing us. So what they, after everything, they make new law again to make it worse. And you, which law you make? Even Nigerian law make one again to take even your land. After Kachog in America, Nigeria government again say, Nigeria. You got to, so either you begin to walk towards your victory, or you guys wake, because you kuchi monte na Facebook or Tom. I'm gonna go monte mmadụ. You better my page there nonsense. I block one straight because can you hear me? Every day I got the same thing, or can I make the same thing? Now the same thing. If you don't want to change, is your own problem. Life is change anyway. Life is change anyway, because life itself is change. That's why Chineji mgbede na ada, Chinefo mgbede na ada, Chineji mmiri na ezo, anwụ na acha, uguru na eku. This is changing, it's unstable already. So you have to make it stable yourself. Ọbụngwa kwesịrị ime the life is stable. Life is not stable. Life is unstable. So ọbụngwa ga-eme stable. That is why all these omenani, all those religion, all those government, they are too stable. That's why they call it state. State means something that brings something together, to hold them together, to bond them together. How do you bond them? How do you bound something in chemistry? With chemical. You make bonding with chemical. So government represent chemical bond. That's why it's called state. That's why I say state of that being, state of that thing. Now the state of that thing are the home, the state are the home. Yes, because it's been bond. How do you bond them? That's why they have religion, they have culture, and they have government to make bond. Na Africa, when nke anyị dị mma, ya dị mma polisi, adị mma kọtụma. Ndị ojii, black race means soul. It's a soul, and the soul gave birth to spirit. That is why black people can give birth to any color. But to all have the value of black race, then that you have problem. You mean pure state. So onye na-acha ọcha na onye na-eji oji in a different way, all coin of two faces.
because black gave birth. It's like spirit, soul and spirit. So all na how your position as soul, then these people will sell you let's say mano, they will sell you black is this, black is that, black is nonsense, black is not good, black is evil. You buy it. But all na black represents soul. All about inside your mind is about nature telling you how life works. It's nature, it's mythology, it's allegory of nature, because nature was allegory. It's allegory. Nature na agwa gị na nke a nke ọ bụrụ about you, ọ bụrụ about inside you. No, inside everybody is the same, but outside is based on allegory. So here na first color is allegory, all different colors allegory. It's about you channel your mind because you have been programmed through television and everything. So your character is response on those information being given to you. So all response from those things. I want to like his Spain, go to Germany. You like his Germany, go to your village anaghị achụ gị ọsọ. You cannot stay here in Germany na-ekwugheri. It will lead you to depression. You get depression, nwee heart attack. You get depression, psychological problem. That's all. Because nwa bekee is not ready to change tomorrow. They are not changing. The government will target, and their target, they are moving towards their target. Change. These people are not changing. So you need the email, may plan for your unborn children so that the can suffer it has otis weta. If you understand, make a way for the coming ones. That is the only thing you can do for yourself. The only thing, because crying will not help you. Complaining will not help you, because nobody had it comfortable. Nna nwanne kama ọnụ na-eri eri ga-akwụsị, nke na-eri eri kwene. Ịnụbeghị before. Kama ọnụ na-eri eri ga-akwụsị, nke na-eri eri nke eribeghị eri kwene. So they had it comfortable in their position. They will never give it away. Never. Not today, not tomorrow. So the best thing for you is go and make tomorrow for your children. Go and make tomorrow for you. If you don't know what to do, just join Yandimeme, or you go and sit down. Stop wasting your life. Ihe ga-enwe psychological problem and depression, simple as ABCD. Nwanne enyi you ga enyi otu enyi na ha n'ibu pidgin aga na-ati enyi na-echi enyi wone. Enyi bi ebe ahụ ọzọ pịa ya agbụsị sef agbụsị na-echi enyi wone. Anyị ga-adị ọzọ ya okwu n'elu ọzọ ya okwu ọzọ pụta ya ntị. So all the children can have chances of becoming something better. Or your own. Children have chances of becoming something better, but with basic proper structure. So your mind should be towards structure, because but I want to eat or better. I want to enjoy everything. No, that is why only open and I want a structure. I can never follow the person. Never. I can never. If you don't have a structure, that also our country. If you don't have structure, I can never follow you. My life, all my life is my life. So nobody, any living thing will die. Every living thing will die. Then why? If we are living to die, then why am I dying to live? Why do I die to live if I'm living to die? So if you don't have a structure, that means you don't have sense. You don't have common sense. So you don't have the condition of life itself. Life is evil. So that's why it's called devil and God. God is good. So somebody take a decision and say, I don't want to be here. I want to be here. That is what you see, God. That is where our everything is going. Mgbe akwụkwọ anyị ga-apụta is based on this explanation. How this movement begins, because there is heaven and earth in the beginning. That is why us were soon come, let us make man in our own image, because that is what is called ikoro. Oya be ekwa ha na ikoro, ekwa ha na akụ ha na, everybody will go. There is order. Everybody must go and see why they call ikoro.
ihe ha na-ekwu maka ihe ndị Igbo bụ ikoro ha akụrụ ebe ahụ onye ọbụla apụtago. Enwezi second one nwee third one, enwere first second and third. Ihe ha na-ekwu maka ụmụ ibe. So ọ bụrụ na ị nwere any guideline where you are going for tomorrow, there is no reason why you waste your life. Don't lie to yourself. Ọ bụrụ na enwere ebe ị na-eje echi, ị nwere a plan for tomorrow na based on just it will be okay. Lekwe hụ ya ele o. It will be okay is not a life. One day it will be okay is not a life. Because it's not okay. Other okay. It will be okay based on what? You go see akwụkwọ ị na-achọ ọrụ. Ị gara akwụkwọ na America nwere job. Ị go akwụkwọ na Nigeria nke onye kere ka ị ga-arụ. So if an organization na-ekwu something like this ka a ga-esi wee mee ka anyị nwee ọrụ ka ụmụaka anyị baa uru, join ya ha enwee something ị nwere offer, but don't come there to talk nonsense. Because before anyị nwa apụta na-ekwuye, anyị chere ya eche, anyị apụta ha na-ekwugheri. One ideology of ndị nna nna anyị ha, ndị mbụ ha, ndị ichie, ndị aha anyị ma ha nọ n'eluigwe, ha nọ na eze. Ebe aha ka ihe niile anyị na-eme. Direction came from above. Direction came from above. So ihe anyị na-eme bụ ihe edunyere ya ọrụ. It's about the race of the Igbo race. Once Igbo become again a race, then everything will be added. But first of all, be in the league. Ịbanye na league, then agbawazie bọọlụ. Ekwubezie ma ị ga-ebuzi kọp ma ị gaghị ebu. Kịta na ịbabaghị league. Ị ka nọgodi na relegation. Ịbazie na division 3. Ịgbatazi ọfụma ebe a 2. Ịgbatazi ọfụma ebe a 1. Division 1 zi ịgbabazie league. From league ịgbazie Champions League. Na-ekwuzi okwu. Ọ bụ nwanne kụọrọ nwa ngwere aka tere nte, gba mgbere ejeghị ije ma ọ gbara ọsọ ere nte ki tere nte pi a tere nte. Nwa ngwere ejeghị ije ma ọ gbara ọsọ, gịnị mere ka o jere ọ gbachara ọsọ ahụ? Nwanne a na-eje ije bifo agba ọsọ, mana ngwere je gba ọsọ ojeghị ije ka ihe mere ya. Ndị Igbo gụrụ egwu si oke soro ngwere ma mmiri, ọkọcha ngwere ọgba agọcha oke, onye nọdụ ebe ọ nọ, ebe ọ na-anọghị ya na-agụ ya. Nwanne m eno wee nwe mmagwa, onye iwe na-ewe ewezina. Ndị Igbo sikwa unu na enwere ihe nwa efi ji eru nata na gwara aṅụ nne ya ara. Ọ efi mana ọ na-eru nata ana wee ṅụọ nne ya ara. Ewesizi unu ị na-akụ mgbanụ ị na-eje ebe were nukene n'uwe obi nwayọ wee sobe ụwa. Uwe nwere time. There is nothing like time in this space. There is nothing like time in this space. So mgbe onye iteta ụra bụ ụtụtụ ya, it's never late. It's never over until it's over. Yesterday is nothing but memory. Tomorrow obabe. Today I know. Tomorrow will come, but today I know. Life is the moment. That is why ejiwesi ga ọkụ mmụọ, because ọ n'ime mmụọ. All the stress and desire. What is your desire? That is the problem. Oke ọkpa bụ pleasure and desire. Useless desire, because oke ọkpa chi divide and rule. Or divide ya, or separate you from your reality, or channel work towards nonsense desire and destroy you. Ọ dị n'Igbo. Ọ Igbo ka m tụrụ, ọ bụghị oyibo. Mana atụọrọ ọmara atụrụ ofeke ofenye isi n'ọhịa. Ihe anyị bịara bụ ka eke aha nke ha kere ụwa, onye adụnyere anyị ọrụ. Nyanwa dụnyere ndị Igbo, nna nna gị nyanwa dụnyere ha ọrụ. Onye mere ha ji wee nye ebe aha a na-akpọ ana Igbo is +1. +1. Ebe aha ka anwụ hit ha na 0, which is the Ghana, because mgbe ndị ochie all the whole Ghana, so those area ọcha Igbo land mgbe ndị ochie. So o hit ha na that Ghana, o hitie
that present time mụ na gị nọ here today ọ ya bụ +1 Igbo land. There is a reason for that. So all the whole energy, first energy na-aga towards you. Onye ọbụla biri n'ala Igbo na-eri ezigbo nri oge ike ibi 200 years or 300 years. According to the energy of the weather, according to science and technology of today. Go and do your own research. Oh, the best place to live. Mana ebe a ka anyị na-agbazi ọsọ were apụ. Ịma why? Because a na-achụ ya ọsọ. Ọkụkọ nyụọ ahụrụ a na-achụ ya ọsọ. Ọkụkọ nyụọ ahụrụ a na-achụ ya ọsọ. Mgbe ndị gboo, mgbe ndị na-egbo mkpakanụ. Nwanne, ịnwa anwa chere mmadụ ihe ọjọọ. Ịnwa anwa chere nwanne gị ihe ọjọọ, egbe enigwe agbatuo gị. Okay ma? Egbe enigwe ha na-ekwu ịgbatu gị agwụ ụtọ nda na ị ga-ebinye aka na nsị. Enwe ihe ndị Igbo na-asụ na-ekwe na ọjị danye na nsị. Arụ bụ arụ. Mana ndị Igbo na-emezie taa. Gị na nwanne gị emedi biznes orie ego gị. Orisi ya okwere ike. Ị ka na-ekwusa. Ị nwere ike nọ n'obodo oyibo nye ụmụnne gị ka ha mere gị ihe. Ha rie dị mọna ị ga adị ha aka ọgwụ nwụọ ha gbuo gị sef. Ndị be anyị na-agbazi amasị gbagide ụmụnne ha. Tụọ ha imi. Ihe a bụ ihe ndị Igbo sọrọ nsọ. Ya bụ the oath. This oath was taken before bonding because you don't know what is bond. Before you can make bond, you must distill. You go through distillation before bonding. If you cut something out from something, you must go through distillation before you go to bond that thing you distill. So based on distillation, all those evil attitude or the distill will go out. But nwa ha mụziri amụ ga na-eme ya. So the people ga-egbu gị abụrụ the enemy, not those your fathers who sacrifice a lot. They will kill you. So ndị ga-achụpụ gị n'ala Igbo abụrụ the outsider, ọ bụrụkwa ndị outside. No, all your parents, because ndị Igbo kama imebi afa onye Igbo, ọ na-aka ewute onye Igbo na-emebiri afa ya. Ọ na-aka ewute onye Igbo na-emebiri afa ya emebi. Ihe na-aka ewute onye Igbo mmadụ imebi afa ya. Ị nwere ike iwere ego niile onye Igbo nwere n'ụwa, nsogbu adịghị, mana imebi afa ya, datin na-ewute onye Igbo na ime mmụọ. That is why your fathers ji wee zie ozi asị anyị gwa ndị be anyị n'ebe ahụ a na-eje onwe ha onye na-eme ha anything, no ha nwa. They want to call them back. They want to call them home. Ha na-aja ka ha, because ọ bụrụ na egbe n'igwe agba ha, mmiri anaghị ezo. Ụna amahụ. If thunder, all the thunder agbara, so everything na-eme is happening for a reason. So all those movements, all those, they are thunders. Because all na thunder agbara, how do you, mmiri agaghị ezo. So everything is welcome. Everything is welcome. Every movement, everything is part of the game. Because all wake up call. Because at the end of the day, they are going towards the same place. Enwe ndị tetere ụra n'ụtụtụ, nwe ndị tetere n'ife. Mana ihe anyị ma, as long as people begin to question, that means egbe enigwe agbago. Because mmadụ tete ụra n'ike, o nwere ka o si art. Emesi ojizie wayo cool down. Itete ụra n'ụtụ ihe afụ na enwetachaghị onwe gị ọfụma. So ndị mmadụ tetere ụra ha enwetachaghị onwe ha. I know that end of the day they will go the same place. Mana ihe anyị ji ekwu taa bụ na ihe a sị na ọkụ na-eti mgbu na egbe bụrụ nwa ya, ọ bụghị ka maka egbe hapụrụ ya nwa ya na ọgwụwa n'onu ya. Anyị ma ebe ha na-eje, all the whole people na-eme this thing, not all of them, because not all glitter that are gold. Majority of them, we know their destination because the ancestors is calling them back. Mana ọ bụrụ about ihe ifiliri, oh the truth. And ị gaghakwa na eje na Rome na-eme ka Greece, ije na Rome ime ka Romans. Ihe nna gị mere about extraction, purification and unification. So everything ọ bụla ị na-eme about your ancestors abụrụ about purifying the mind. They will never accept it. It will never be accepted. Never. Not today, not tomorrow. Because before bonding, you must separate. That is why ị gaa n'ime ahịa ndị Igbo, n'ime ahịa ndị Igbo, ndị mmadụ chọbere ahịa na tebụl. Kedu ihe ma ịchọ ahịa na tebụl? Ọhịa na-akpa echiche. Ọ sị gị akọ ịkọta ihe, uche eche ye.
ịbịazie chezi ihe ya echiche abịazie separate echiche ahụ meaning separation. That is why if you separate it, you exchange it with money. That is value. Ihe na-eme, that's why Igbo na-eme iji ịkọ ugbo n'ọrụ. Ị ga-afụ na ndị Igbo na-akọ ubi mkpumkpu ọ dị sebe echiche aha ka a na-echokwa ya. Mkpumkpu aha na-akọ icho ihe aha na-echo all separation. You must separate before you eat. You must watch it before you eat. That is why ị na-eme bata ha na begin nna gị asị gị jee kwụọ aka before irie nri. You must clean it before you eat. So is everything the same ka ọ dị na mmụọ ka ọ dị n'ife. Ọ bụrụ na ị ga-asa ihe mmiri before irie ya ọkwa ya, then ife na mmụọ gị nna gị ga-eri ihe ruru unu. Do you think so? They are like food. So more like food. Chukwu gị like food. So ọ bụrụ na ọ bụ your omume, what they eat is your character. The food they eat is your character. So ọ bụrụ na your character adịrọ mma, then you are giving them poison to eat. They will come after you because ị na-enye ha nri adịrọ mma. That is why the land the land na. So you can be a human being but you become a wanderer. You were ọkụkọ na-akpagharị na-achọgharị ring adịrọ na anị ọkụkọ. Ring dị ebe na ndozi ọdịnala na omenala Igbo ebe a ka dị ring dị, kama na ihe mee bụ na ịmagonu, ana m agwa ndị mmadụ ihe oge ọbụla mekaniki enwe mekaniki nsogbu adịrọ mana enwere different mechanics. Onye ha abụrụ problem, onye ọbụla chọrọ ịma ihe ga-ama ihe. Ọ bụrụ because of na enweziri ndị na-eme omenala n'ụdị nke ha ma ụdị nke ọzọ, because of that isi na ichuzuo mba. Enwere ndị duzi ahụ Christian ma ha ejebe ụka before. Enwere ndị si ahụ Christian ha ejegha bụ ụka before ha tụbụ okwu n'ụka mana ha bụ Christian. So ọ bụrụ because of na enwere ndị isi na ha na-eme ihe dị na-eme, ọ bụrụ ya bụ the problem. If you are serious, you will find the better one. Excuse bụ nonsense. Ihe ọ bụla onye na-eme n'ụwa nwere ike ọ na-eme ya na o fili na-ezigbo ihe. Ndị na-eje ụka fili na-ezigbo ihe ka ha na-eme. Ndị ọbụla na-eme nke ha na-eme fili na-ezigbo ihe ka ha na-eme. Mana ọ bụzi onye mazi ụma garazie ihe a na-emebe ihe ọzọ ka ha bụzi problem ya. Mana enwere ndị na-eme na-ama ha ama, ndị ahụ njọ ha dị mgbaghara because ha na-eme na-amara ama. Mana ozukwa onye ma ụma kpachara anya wee na-eme ndị wayo. Nke ahụ na n'ala Igbo nwanne enweghị ekwe mma adụrụ gị isi na onweghị onye ọbụla committed crime n'ala Igbo ga go free. Nobody. Because the land is oath. Igbo land is oath. O2. Igbo land oath is O2. That is why the place is gaga. Yes. Ọ bụrụ by surprise. Why oji were n'aka ndị caliphate? Ke ihe Igbo land na-eme n'aka ndị caliphate? Why? Ọ bụrụ a joke. Asị m zie eze ozi ezie m asị m bute ebute asị m ya mba na ọbụ Igbo ajịda nda. O nwere surprise dị there. Una mmadụ edisive n'onwe. There is nothing. Your life is cause and effect. Is dualism. Life is about dualism. Ịda dị nọ n'igwe onye nọ n'ọkụ mmụọ. Hapụ ihe pọgatịrị ya. Ịda nọ na-eji ojii ọ na-acha ọcha. Ịda nọ dị good ọ dị bad. So ọkụkọ nyụọ ahụrụ na-achụọ ya ọsọ. Ị na-agbara Igbo ọsọ, kedu ihe Igbo mere gị na-agbara ya ọsọ? There is something wrong. Ị na-agbara omenala Igbo ọsọ, kedu ihe onye nwe ihe obu enwe ihe ọ na-akwafu? Kedu ihe na-agbara ọsọ? A ga-egbu gị, a ga-ata gị. Ọsọ gị nwụgara anwụ n'ụwa, ngị bụ onye izi nwụrụ. Ihe ọsọ kwara anyị mee as long as na onwe anyị enwetaghị this thing right. Because you can never have a country unless you merit it. Ọ bụrụ na isi na asị, how many people nwere country n'ụwa? How many of them na-eme ọfụma? All the time, all the ọsụsọ British na America nọ n'ụwa. Ọsọ British na America nọ. There is thousands of countries on earth. Unu agbakwa. Ọ bụ ọsọ America na China na British o. Ọ bụ ọsọ America na British na China nọ n'ụwa o. Not only 3. Enwere thousands of countries on this earth. Kedu ebe ha nọ? Where are they? Ha nọ ya na. But why na ha anaghị eme ọfụma? About to have a country but the problem. Or to know where you are going but the problem.
because have a country is signing an agreement with nature. Nwanne ị nwere ike deceive nọ nso, ị nwere ike deceive Okechukwu, ị nwere ike deceive Ifeanyi. You can never deceive nature. You can never ever deceive nature. Robin Peter to pay Paul nene ndị Africa ha zuru ego ha ejedebe na akaụntụ nwa bekee. Evil smartness, nego this cleverness. O were ego na Africa ojedebe na bank, Western Bank. Na can you imagine this cleverness? Na ke onwe stupidity ka ihe n'ụwa. Enwere iberi ibe ka ya. Ịpara ego na Africa ijedese ya na Western Bank. Onye rere nkịta goro enwe. And they joy osini are smart. Ọ bụrụ oge ọnwụọ the whole money agadi. Check ye na ụmụ ibe. Ọ ga-adịgo ụbọchị ọzọ na mbọsị nta ka ịchụọ na Owere nchi. Ihe ahụ iberibe in the highest order. Mana ndị mmadụ chekwa na cleverness. Ihe ahụ onye abụrụ ọnụ na-eme ụta, ya ahụ cos. Ọ ndị abụrụ ọnụ na-eme ụdị omume. Onye ọbụla na-eme ụta ahụ bụ onye abụrụ ọnụ. But people should see it like as onye abụrụ ọnụ, ọ bụghị normal thing. Ka mmadụ ga-esi awụrụ president in Africa, o buru the whole money jeti na Western Bank. Onye abụrụ ọnụ na-eme that thing. Onye ha nwụọ the money because ya ije ebe ha sị gị sign ya secret signature, not only you ga-were dị ego ịpụ ebe ha etinyere gị poison rie nwụọ. Ka onye ga-ewepụta the money, onye ga-ewepụta zikwa ndị ego. Ụmụ ibe, ka anyị soro n'ihe a na-eme, ka anyị soro ka anyị baa na league je gbaa bọọlụ. Apụrụ ndị a, apụrụ telivishọn, ndị foreign television a, apụrụ foreign influencer. Anyị ga-enwe our own way of life, our own religion. We can do that. I am capable of everything. Culture, government, I am capable of everything. Why must we depend on them? UN bịa nyere anyị aka, Europe bịa nyere anyị aka, Africa bịa nyere anyị aka. Na dịtịnị, hey, mba, tụrụ mma ka ọ dịbakwa na ụmụ ibe.